Ndewo ndị ọma na-ege ntị. Aha m bụ Nwaada Nwoke Judith Elochukwu. Isiokwu anyị ji bịa taata bụ ekele ndị Igbo, nke ndị oyibo kpọrọ Igbo greetings. Dịka anyị maara, agbụrụ ọbụla nwere ka ha si ekene ekele na ihe ekele ha na-egosi. Abịa na agbụrụ Igbo, ndị Igbo nwere ihe ekele ha na-egosi. Anyị ga-akọwa nke a n'asụsụ Bekee ka o wee doo anya. In Igbo culture, it is a must that the children or the junior ones greet their elders. It shows respect and well-trained. While in English, any person can greet irrespective of the gender. Abịa n'asụsụ Igbo, anyị nwere ekele dị iche iche. Anyị nwere ekele ụtụtụ, ekele ehihie, ekele abalị, ekele dịgasị iche iche. Mana taata anyị ga-eneba anya na ekele ụtụtụ, morning greetings. Ị saala chi, ị pụtala ụra, ị bọọla chi, ị rahụkwara nke ọma. Ọ bụrụ na ị na-eba anya na ekele ndị a, ị ga-ahụ na e nwere akara ajụjụ ndị a. O gosi na ọ bụ ajụjụ ka you are asking a question. It's left to the person to reply to you. Apụtago m ụla, I've woken up. Dịka o si wee dịrị onye ahụ. Ekele ndị a niile anaghị eji ha ncha niile ekele. Ọ bụ ofu ka a na-eji ekele dịka o si wee masị onye. Choice, you choose one. Akara ajụjụ question mark na-esaịn ahụ ya. Then otokwa ya ka anyị kọwaa ihe gbasatara ụtụtụ ọma. Ọtụtụ ndị mmadụ, ọtụtụ ndị Igbo na-ekele ụtụtụ ọma. Ha ji asụsụ Bekee good morning tụgharịa ya na-ekele ụtụtụ ọma, mana ọ bụghị ekele ndị Igbo. Nchọcha dịgasị iche iche nke ndị ọkachammụta dị iche iche mere gosipụtara nke a n'ihe gbasatara edukeshọn. Ụtụtụ ọma abụghị ekele ndị Igbo. Ndewo.